o nwere ife nkiri nkụzi baya mere mgbe gara aga. Ọtụtụ ndị mmadụ wee na-ewe iwe si na ọ na-akọ akụkọ Igbo sọsọ n'ebe Anambra bidoro, kedu maka ndị Enugu, kedu maka ndị Abịa, kedu maka ndị Imo wee dịrịzi agaba. Ofife nchọ ka nkọwara anyị bụ ife nkiri ọbụla ma ọ bụ ife nkụzi ọbụla dị ka ụdị a anyị na-eweta elu ụnụ. Anyị anaghị eweta na-ewetacherie kụọ ya ntu nna je weta bred debeni. Anyị anaghị eweta na-ewetachara ya ma ọ bụ na onye na-ekwu ekwuchara ya kụọ ya ntu. Mba, ife anyị na-ewetari ya bụ ịgbasa ozi. Ọ bụrụ n'ọnụ oyibo akpọọ ya to create awareness. Ọ bụrụzie na ịnụcha nke papa anyị akọlụ, maka na ife anyị na-eme bụ anyị fụ okenye ọdụ anyị ka ya asị na o nwere ife ọya akọwala ụmụaka, anyị agba ya ajụjụ ọnụ ọkọwa na ngwa weje mọmi weje dadi ọkọwa anyị ewepụta ya. Ụdị akụkọ a ka anyị chọrọ. Ife anyị ji eweta ụdị akụkọ a bụ ọ bụrụ na enwere okenye ọzọ ịma na ọ dị gị ka enwere ụdị akụkọ dị etu ọya akọọla ụmụaka, igwe okenye ahụ maọbụ ngị nwa ịpụta ịkọ ọnya bụ akụkọ, ndị ọzọ esi na ya wee mee gịnị wee mụrụ akọ. Mana ọ bụrụ na ịtakpuchi ọnụ mechie ọnụ ị chọrọ ịkọ, ịfụkwazi onye nke kọlụnụ ịbaba mba na ọ na-ekwu ma sọsọ ndị Anambra, ọsọ ndị Anambra bụ Igbo. Ọ bụrụ na enwere onye ịma ga-akọnwụrụ anyị akụkọ, ime ka anyị malụ, ka anyị gbaa onye ahụ ajụjụ ọnụ. Ọkwanụ site n'etu a emetụ ekpokọ ha niile ọnụ, amalụ nke anyị ewere malụ nke anyị ewepụ. Ka anyị kwụsịzie na ịda atakarị onwe anyị mgbe enwere ife kwesịrị ka anyị were takarịwa onwe anyị. Ka ọ ha m otu a n'ọnụ ya bụ chelu na anyị, maka na anyị jikwa ife nkọlịta ọzọ were bịa ka emesịa. Mba nnukwu.